Mathias Ezeaku ọnụ njara lenu gị ị na-ewetara Ebuka obi ọnụ akpọsa gị na Ebuka obi ọnụ ivi na Amadioha ga akpọrọ Ebuka hapụ gị lenu gị Mathias Ezeaku ama m how many people na-agwala m na mkpegbuo gị na ekpere ọwụ na m gara ikpe ya na ọ ga-awa ọkụ lee ka iru gị dị ka iru arụsị ọwụda ezigbo arụsị maka ịbịa n'obodo ya bịrịba enwere arụsị a na-akpọ eru nganga akpajima eru ọmaka iru ya na half na mma ịdị ka arụsị ụmụdịọka arụsị ọdịekpe. I know how many thousands of people chat alam Nmagha that they went to ask question na agwa ha na enwere power nọ n'ire m na nkwughala okwu na mkpe ekpere na ọ ga-agba na mgbuoro ha Mathias masị I can never. Oge ọbụla utakwa ebuka ịtụtụrụ pastọ nke a ịtụtụrụ onye mma nke a onwe onye buru iwu a na-asịkwara gị pụta bịa mee ihe ahụ ọnụ akụchie gị otu iji gị nwa bụ Mathias ihu dị ka ihu arụsị even colors elu arụsị abịrịba ka gị mma by promise. Ndị na-ekpere gị ekpere Mathias emere m 10 days night vigil for you because ọnwụ gị enwe uru ọ ga-abara Chineke. Kperi na afịrị ọnụ online asị nwaanyị ibe m ịbụ weta ukwu akwa ka anyị dọwa ya. You are just being used by Satan and you will regret it if you did not take a step back. Remember years ago you were throwing yourself at the stones, throwing yourself fasting and praying with Ejike Mbaka. You turn to a Judas Iscariot today. Idore Ebuka, Idore Ejike, Idore Pastor nka, Idore onye nka, na-awọdara nna m. Ogodi enwere ike inwela problem upstairs. Mana onwe ga-ejide gị ugbu a ka agba ego ọgwụ n'isi. Ihe m ji na-ekwu okwu ahụ enweghị onye na-aga anwụ anwụ, enwekwara onye aga arịa ọrịa. Akwụkwọ nsọ si ọwụ onye ọrịa na-arịa na-agakwuru dọkịta. Chineke otoshi kpọọ ndị pastọ ụta nke oshi kpọọ ndị dọkịta, ụta nke oshi kpọọ ndị na-agụ egwu, ụta nke oshi kpọọ onwe ndị o mere ha na-agụ egwu na-agwọkwa ọrịa nọkwa na-ahụ ụzọ. Nwere ndị o mere ha na-anụ mana ha na-ahụ, nwere ndị o mere ha na-anụ na-ahụ na-agwọ ọrịa na-agụ egwu na-ekpe ekpere na-emere people mmepe ụzọ ekpere miracle na-eme. Ị ga na the book of 1 Corinthians chapter 12 o nwere ndị Chineke kpọrọ pastor onwe gift o nyere ha apart from ịnọ na chọọchị na-elepụrụ anya. Ọpụta na ọhụrụ ha ihu ọtụtụ ndị ọkpọde ha akpọ ha jiri aka ha kpọọ onwe ha. Ụmụ Igbo kedu ihe na-eme unu? Ka ihe na-eme unu n'isi? Ebuka obi unu kpọrọ ya onye ohi, kpọọ ya fake pastor, kpọọ ya aha ọjọọ dị iche iche, mana ahụtụbe m nwa dibịa arụsị na-ewerela ya mee ihe Chineke ji Ebuka obi na-eme. Ndị dibịa ga na flọntị ego ha, ụlọ elu ha, iPhone 17 ha, mana ọ na-ara ahụ even onye dibịa ọbụla mere saraka nye ndị mmadụ nri ebe o buru ibu achịkọtawa ngwongwo ihe niile mere ebe ahụ, ị ga-agụta ozu mmadụ abụọ ma atọ. Mana ị ga-ahụ ebe ndị dị ka Nmagha ma ọ bụ ndị pastọ ọzọ pụtara bịa na-ekwu ka ihe na-emedu unu n'isi. Ala Igbo niile naanị Ejike Mbaka na Ebuka Obi, Lazarus Moka ọha wụtụ ndị a na-anụta olu ha. Mana unu na-aga chọọchị ndị Yoruba, gaa chọọchị ndị Hausa, even raal unu na moto unu bụ ihe. Mana ofu mmadụ atọ maọbụ ofu mmadụ abụọ eji marata obodo anyị, unu josi nọ na-agba unu mgbe okpuru na-ezuzugharị. Kala ụlọ ukwu a m na-ekpere ekpere ka ọ dịrị ndụ ogologo na-aga kpọrọ onwe ya Mathias Ezeaku. Ịma na imeji ọma agwa gị n'imeji onwe ihe ị ga-eme ma ime m gburu aka m ji ebugharị Baịbụl ị na-akpụ n'ọnụ sukpọ ọ ga-anya gị nwa Mathias.
ihe ọjọọ dị iche iche na-agba obodo Igbo gị nwa bụ Mathias Ezeaku ọnụ gị kwa gị nkwara kpọọ gị iyi kpọgide gị n'ọnụ ndị nwụrụ anwụ na Greta ị ga-eji platfọm gị kwuo ya. Akwụkwọ nsọ sọ onye ọrịa na-arịa na-aga hospital, onye ọrịa na-arịa na-aga ụlọ ọgwụ. Ebuka obi mmanya rịara ọrịa, as you people said, na-adịrị m adịm shọ n'ụwa eziokwu ya ekwuru mmanya ga ụlọ ọgwụ. Akwụkwọ nsọ sọ ọrịa arịawa gị ga ụlọ ọgwụ. Ya eme ka anyị mara in the book of Ezekiel 47 verse 12 ya ọsị mgbọrọgwụ na mkpa akwụkwọ na anyị were ya treat onwe anyị. Ndị na-ahụ mgbọrọgwụ na mkpa akwụkwọ kuru onye ahụ na-adịghị ga ụlọ ọgwụ ka enye ya treatment. Ọrịa na-arịakwa gị ọ bụrụ spiritual ọrịa, ekpere gị ekpere in the name of Jesus, ọrịa ahụ ga-ala. Mụnwa n'ebe a ịchọ m postara gị post mmadụ ya na ezinụlọ ya ha na-eme ihe omenala wewe ahụ ndị Nnewi ededicate that girl soka ya n'ime ọbara nke aja ala na ndị otu ya. Olugo dị no years ọmụghị nwa, ha na-ejizi akọ ya ọnụ. Mgbe m bịara ikpe ekpere na trade fair market, ndị niile ọla chara ọnụ na-akpọ ha na-achị, ha niile bịa na-agwa m na m ekpelara ekpere ka ọ mụta nwa na o deserve ya. Mana agbara m nkịtị ikpere ekpere because enwe m reason to discriminate. Ekpere m ya ekpere ya dị ime. The video ya dị na phone me ịchọ m post ya owo onye Nnewi amaghị ama, the lady the classy owo onye omenala enweghị ga-akọrọ ya na Christian ya tụpụrụ gị ọnụ unless ọ chọrọ ịtụpụrụ gị ọnụ. Mana ọ dị ime. Another man na-emekwa omenala na Lab International omenala 13 years old lụrụ nwunye ọmụta kpekem ozi musician nwunye ya na-apụtazi ya gosi ya gara 150 shrine na ya na akant ya onwe dị miscarriage ka ọ fọnọ ọ dị ya pụọ. Mana agara m ozi ọma na Lab International ma agwa ya ekpere Chineke si aga kpere mmadụ, ọ nọ n'ihu m kpere onye ahụ ekpere ahụ. After 1 month ya sị na nwunye ya dị ime, ugbu a na-afọ ime ahụ eruola ọmụmụ. O nwere bastard money, ọwụ Chineke mere ya, Jesus Christ of Nazareth ọ ya mere ya. Ole religion ọmami bụ tradition ọmami bụ Christian, ọ na-eme ihe mgbe o si dị ya mma. Amamihe na-eme unu n'isi unu chọọ ala ka ndị ọkọt adashi unu ego ndị ala na-ala ike na Holy Ghost fire unu emepe platform na-ebu nwanne unu agha na-ebu Chineke ga-akpọchichi unu ọkụ. Ma ndị rere nwanne ha Maazị Nnamdi Kalu were ego wee na-akpa unu recha unu abịa kpọwa m fon si mkpewara unu ekpere ndụ na ọganiru. Iche na nwụ nwa ada Igbo izuma awụ nwa ada Igbo olukwu ama m ihe m na-eme. Back to sender abụrụ ekpere ọjọọ. Give my para platform a fight one day mini, a fight one day Hindus, a fight one day Ndore na abakashono. My dear, Ghana ba Joanna Mara. Mbem di obere onwe kingdom mana ha na-enwe clash. Mbem bia tolite Chineke nye one wisdom yasem. Na enwere kindergarten in Christendom. Na enwe secondary, na enwe primary. Na ugbu a na mabatala university. Na ya God of love. Na all love ka eji akpọbata ndị mmadụ na leze Chineke na ọgwụgwụ oge a na ọwụ hate. It's a very simple word but very deep. Amamihe na-eme unu awụ ụmụ Igbo isi. Leenu gị Mathias Ezeaku ọnụ njara. Leenu gị ị na-ewetara Ebuka obi ọnụ. Akpọsa gị na Ebuka obi ọnụ. Ivi na Amadioha ga akpọrọ Ebuka hapụ gị. Ewe one woman is in a way mockery to Catholic Church. On a way tremon monya, Neriela ya family dia do them bakashon ya haren dale useless. Ion wuzi wuzam. Ebuka obi sere na age releasing Nnamdi Kalu or when a better releasing Nnamdi Kalu si alawa. Yes, that he can never come out from DSS prison without Biafran flag. Arab bushichunu no anya akpunu n'ike ịhụ ya. That woman puta na social media were picture ntie na nna gochitere Ebuka obi. Madam, onu na agbakwa gị ka ụkpaka. It is too small for me to remember you. Onye areko. O arusu mudioka ekwe nsu odu ekpe.
na-eti aka ka Igbo na-aga ọfụma onye na-agwọ ọgwụ gbowe nọ ụbọchị Chineke kpọrọ ya ọkụ ya hụ ihe ọgwụ na-eme na ọgwụ na-eyiwe nkịrịka akwa onye na-ekpere Chineke ya ekpekwana in truth and spirit hapụkwana ihe ukwu na ara na-edugharị ya ị ga-ahụ onye Chineke na-ezi gozi n'ihi na ọ mara mma ị na-achọ agụrụ nke anụ arụ iwere amụma ụgha gbuoro ya ka gị na ya ihe mgbe o ruzi mgbe o mere gị nke ịchọ ọsịsị gị mee nke gwara ya gị chọọ Bible quotation were kpuchie onwe gị tọnda ga-agbagbuchi unu ka ihe na-eme unu n'isi o nwere ndị pastọ ivi mmụnwa n'ebe a Chineke gozie m otu o si gozie Ebuka Obi ọ bụ n'eziokwu nwere obi onyinye mana tantink m ga-enyere ụka ya lee ihe Ebuka Obi ọkwa m nọ na-anụ kepu na o nyere ndị mmadụ ndị na-akpe transformer. Many of you ministers and reverend fathers come unu ga-eme unu abịa na village ahụ nara ha nke ha ji jichie. Ana m elebu Ebuka Obi otu ịhụnanya m dị elu ana m elekwa ụmụafọ chịkata ekwu ọnụ na-eji aha Chineke atụrụ asị. Chineke si n'ọrụ anyị ka ga-eji cheta anyị naanị ọlụ anyị ka ga-eji cheta anyị. Ebuka Obi onye nwa bụ onye motivetiri m ma dị stronger in God motivate m mara yes na ọwụ naanị Holy Ghost fire ka eji adọ mkpụrụ obi ya Chineke even giving nlekwatiri Joshua ma njem na-amụtatụkwa otu esi efe Chineke a maka spiritually and physical cooperate together. Lenu gị Mathias Ezeaku ama how many people na agwala m na mkpegbu ogi na ekpere ọwụ na m gara ikpe ya na ọ ga-awa ọkụ but I can never kill my brother. Even others I cannot do them. I am an angel of peace. Lee ka iru gị dị ka iru arụsị ọwụ na ezigbo arụsị maka ịbịa n'obodo anyị abịrịba enwere arụsị a na-akpọ eru nganga akpajima eru ọmaka iru ya na half na mma ịdị ka arụsị mụdịọka arụsị ọdịekpe health condition ọwụ ihe eji akọ mmadụ ọnụ mụnwa na-agwa gị okwuta I can fall sick echi so if I fall sick akpọrọ m kpọtara gị ime ọkụwanụ m jụwa m ebe Jizọs nọ kọbịa gwọ m Chineke ga-akpọ gị ọkụ Mathias. Ọ bụrụ na Chineke gbakọta m azụ na si ka ọ maragodo ihe ga-emenu ndụ ọrịa so gị nwa bụ Mathias Ezeaku bụ my brother ebute m na hospital gị ị ga-asị m ma ọnwụ na m esoro arụsị na ị ga-agwọ m ọrịa Chineke ga-amụnye gị ọkụ n'ọnụ gị anyị ji na-agbapụ akwa na mma Ebuka na-arịa ọrịa ebuga hospital ma nwoke ahụ wụ pastọ eze nkwuwa today ya ọcha white echi ya ọcha blue nwanne echi ya ọcha red the other day ya ọcha pink Chineke ga-akpọgbuchichu na ọkụ ndị ara. Ebuka Obi buru amụma akọfa amụma niile ọ na-ebu ite nke onwe nke na-eme ị hụla na mgba gị niile cannot stop that Zion movement. That man is riding on spiritual horse. Ojide ụkwụ na-aga nwe onye unu onweghị unu kwuru unu kwato ya agwara m unu severally ana m aga oku na-akpọ m akpọ before ma na-eti okwu Ebuka Obi ọnụ adị m sure na Chineke mere ma allow ka na-eti ya ọnụ. Ama m ihe na-arịa unu ama m ara na-arịa unu nwa bụcha ndị gara Bible school jide Bible karịa mma agha unu abụrụzie ewu Hausa na-ezuzu mma unu na-akọ na ọgbanje na-eme ya na ọga school na ọga Bible school oge nka ọ bụzi ya ka Chineke na-eji akọrọ etu ara gbagbuchiri unu kụwachi unu brain. Onye nke abụrụ onye pastọ ya hụ onye eze nwanyị na-eme ọfụma ya ọ ga fight well gị na eze nwanyị na-eme ofu business gị hụ pastọ ofu eze nwanyị apụta ya na-akparị ndị pastọ isi ọ dịkwado unu mma. A na-eme mbịa God spirit world bịa chita dị physical world mama na ara na-agba majority of people. Ịmakwa na ịhụnanya isi oyiri let me tell you people ịhụnanya isi oyiri mmadụ ga-eme ya believe ihe na-eme because onwe eji hatred win a war. And eji hatred win a war. Even in the spirit world there are wars you don't win with hate.
There are wars you don't win with hate. You win it with love. I know how many thousands of people chat alam Nmagha that they went to ask questions. Na gwa na enwere power no n'irem na nkwu ha loku na mkpe ekpere no ga-agba na mgbuoro ha Mathias. Master, I can never. All of them, I block them. Hasim nelo toshi bariam online. Solomon was once building temple for God, and devil possessed him. He started building shrine for Satan, but God later forgive him and bring him back to himself. That I can never hurt my own. Nande Bible. Do you think I'm carrying Bible just to carry it? I am carrying it because God wants me to carry it. How can you expect to win a war with hate? My dear, what do you do? Be say, you know that allow ministers to drink water and keep cup. Even if they look fake to him, he should mind his lane. Yeah, mind that lane, and that is not our problem. Is not Ebuka obi. Anybody with a very good platform should use it. Can we wear our own peace of mind? Onye nwe platform, owe iji acho yi ga-edu iku, onye ga-ejikọ ọnụ, onye ga-ejikwa tuo, isi na ihe Ebuka obi na-eme adịrọ mma, ịnọrị n'omenala, gị si ihe Ebuka obi na-eme na Christian adị mma, why can't you kwachili ihu agwụ gị, ịpụta na mee ya right, ka anyị soro gị. Kwachie ka anyị soro gị, Mathias, kwachie ihu arụsị ahụ. Kwacharusi, Hebrew Bible, see the right way. We will follow. Even me, I will be a choir in that church. Oh God, will tap Ebuka. Ito to pastor ka, ito to young man ka. Onwe onye buriu. And as for the potabia mehan, ono akuchegi, oh TG. Give one Mathias who the king warose. Even Carlos Welu Aros Sabrebaka, give my by promise. Gine lechamwa wenyankpe. Mama Briba, give me pono ijeri jinede. Semo na ina tomo challenge as one ibe mebu. Okwa mere mjiri si Chineke no were kwala mkpoli onye nwuru anwu. O ji mkpoli nwuru anwu post ya Mathias ebu mo bi no tam post ya gi repost ya. Gi repost ya. Mani repost ya. Gi okwa ime prono gi kwa nkwa. I ga-enye 10 acres of land. Inye 20 million. Na ọ bụrụ na mkpọlụ enwere anwụ kekerite by Kent. E posturu m gị ya ebe o mere live. Chineke kpọtazie ndị ga-anaghị ala ahụ. Mgbe ọ kpọtara ndị ga-anapụghị ala ahụ, masị ya nna m biko, ala o nwere ike iji ya help people tomorrow. Taa kesi ala na-aga na ha na achọghị igbu ya through ala. Biko, mee ebere no my own brother. Ka a ghara ịnara ya ala. Kama dọọ ya aka na ntị. Dọọ ya aka na ntị. Mana anala ya ala. Emechara gị nwee problem. Ọkwa Christian hospital ka ị gara. Eso m ndị na-ekpere gị ekpere Mathias emere m 10 days night vigil for you. Because ọnwụ gị enwe uru ọ ga-abara Chineke. Ọnwụ gị will never bring glory to God. And ọ bụrụ onye bụ Christian ga-atụtụrụ ya jụọ ya ebe Jizọs ya nọ. Anọ m mgbe ị na-afịrị ọnụ online. Asị nwaanyị ibe m ịbụ weta ukwu akwa ka anyị dọwa ya. Gị na ya marị ukwu akwa ka ebe Nmagha na-amarị adụarị canvas. You open the gutter, the disjointed mandibles you call a mouth. Gị na-akọ. Ọkwa ibi ọnụ dara gị, ọrịa abịa gị. Everybody na nas, even pastor kpọrọ program. Mas in the church ya ka ekpere Mathias ekpere ka ọ ghara enwu. Pastor na mic na pulpit. Sim na me disappoint ale. Mas your Bible say forgive 70 times 70. Now why you chori hatred win a war? The man of God disgrace chamala. Ya mechana akpom na mbia ka mana ya hu. Now the man akpariala churches where na make question see my dear I don't mingle with chameleons. People that call the name of the Lord with their mouths and they don't show it in character. Mathias, you did not wrong me in any way.
You are just being used by Satan. And you will regret it if you did not take a step back. Remember years ago you were throwing yourself at the stones, throwing yourself fasting and praying with Ejike Mbaka. You turn to a Judas Iscariot today. Idore Ebuka, Idore Ejike, Idore Pastor Nka, Idore Nyenka, Awodara Nnam. Ogodi enwere ike inwela problem upstairs. Mana nwe ege jide gugbu aka agba ego ogwu n'ishi. But the only thing you are going far, far, far away. And I then through the this formation of character. Is this formation of character. We can get caught against employer. Employer will not go like that. You know, bully ministers too much. Otaka Saul zuzukata. Jesus may see. Ya mechawu Paul. He did not end well. Anaha jagena dashigego. Ndi na kwirego monthly for becoming antichrist. Gina nana. Ebi gano na hellfire Mathias Ezeaku.